I'm number one, I'm number two, I'm number three. Okay, one more dollar. I wanna go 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 one more dollar. I saw. I'll go one more dollar. And I met you, they don't gotta quit.
okirikiri kala wale ukwu sanali elu ọwa akara n'onye obere abịa kụwara anya na abụ ọhụrụ tibili tabala tabala tibili tabala nai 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 akụkọ mere eme akụkọ ụwa akụkọ ụmụ anụ o mere n'ala ụmụ anụmanụ ha kụrụ ekwe kpakpando anyị kwesịrị inwe nkwa n'ala anyị ya anyị kwesịrị inwe ekwu n'ala anyị ụmụ anụmanụ ha kụ ekwe ịsọ anụmanụ ga-ewetacha akpụkpọ ahụ ha ụmụ anụmanụ niile iso onye ọbụla ga iweta akpụkpọ ahụ ya a ga-ejikwe nkwa ka e nwee ike kụọ ya akụọ oji ọfọ ga-ala ụmụ anụmanụ niile na-eji wetacha akpụkpọ ahụ ha ehi were akpụkpọ ahụ ya mkpada were akpụkpọ ahụ ya ndama were akpụkpọ ahụ ya agụ were akpụkpọ ahụ ya wa tibili tabala tabala tibili tabala nai tibili tabala tabala ụmụ anụmanụ niile na-eji wetacha akpụkpọ ahụ ha ya fa anụ ha na-akpọ oke chụrụ aja iweta akpụkpọ ahụ ya ụmụ anụmanụ niile na-eji wetacha akpụkpọ ahụ ha ekwecha mkpa dede na-eji ikpecha mkpa ahụ kwadoro abịa jụọkwa n'isonye na-akụ nkwa abịa jụọkwa n'isonye na-akụ nkwa o ehi ọfọdụazị ala akụ nkwa ize ehi mgbarị ọ pụọ onye nwere aka atụkwasịla elu nkwa ọrụ ntị nụrụ ihe yi kụrụ gị ụmụ anụmanụ ha etiwe mkpu ị chọrọ iji akwụkwọ ga-akwụwasịrị anyị nkwa mgbawa ị dara ahụhụ onye kwe agụ afụda o agụ ụzọ ya waga akụ nkwa ịza agụ ngwere họ pụọ agụ ewere aka ya tụkwasịla elu nkwa ọnụ ntị nụrụ ihe agụ kwuru gị ụgbamụbara ụmụ anụmanụ ebewe aka bidoro ichukwu ya yiwasịrị anyị nkwa mgbawa ị dara ahụhụ onye kwe elefant afụda elefant sịrị ya nwa aga akwụ nkwa ize elefant mgbarị ha ọkụ na ile ele nwere aka atụkwasịla elu nkwa onye ntị nụrụ ihe lepụrụ gị ihe ụmụ anụmanụ ejiwe mgbu ị chọrọ iji isi ugo azọwasịrị anyị nkwa ụmụ anụmanụ niile ha bịa kpebiela mmụọ ha si ha ga-edowe nkwa ala elu anyị ga-ekowe nkwa ala elu ya mere 31st of December lafụtakwanye afọ ọhụrụ na-ewe ego eji erigwe n'afọ ọhụrụ ọgwa na-ewe ego eji akwụkwọ n'afọ ọhụrụ ụmụ anụmanụ niile ego were nkwa kowele elu na-echekwa echiche onye ga-akụrụ ha nkwa ala akpụ ubere na onye ga-akụ nkwa a ga-anọ nga-anọ oke shie bụ oshi gara bịa ele nkwa edowere n'uko ya were aka ya tụkwasịla elu nkwa ya onye ntị nụrụ ihe oke kwuru ihe oke si tipili tabala oke si tipili tabala ụmụ anụmanụ etiwe mkpu sọ onye kụrụ nkwa onye kụrụ nkwa anyị na-achọ ha bịala anya ya wụrụ oke ụmụ anụmanụ ha ebiri gbawa nkwa onye kwuru onye nna ha ebiri gbawa nkwa aka nọ nga a na-agbagharị nkwa ihe ruo first of January ụmụ anụmanụ anọrụcha n'afọ ọhụụ onye kwuru onye ga-anọrụcha n'afọ ọhụụ
ọgbọ ga-ekwe ya ọnwụ mmadụ ya wuli ehi ọnwụ ehi ya gbara akwụkwọ nna m ọnwụ akwụkwọ nna m wụrụ mmadụ debere dabara dabara debere dabara dabara kakati kokonti ọwụ ka ị naghị ebe yi kakati ketiketi ọwụ ka ị naghị ebe go kakati kokonti ọwụ okele akụ ya